Minista na-ahụ maka sayensị, nka na ụzụ nakwa nchepụta n'ala Naịjirịa Mkpa ekwugo na ya gbadoro anya n'ịkwalite ịlụpụta ihe aga n'iru nakwa ezi mmekọrịta n'etiti ndị ọrụ na ministri ahụ. Minista onye mere ka amata nka n'oge mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere na Abuja n'ihe gbasatara aka ọrụ ndị ministri ahụ n'ime ọnwa ise o ji wee nọrọ na ebe ọkwa sịrị na ya nwere nkwenye imezu ihe ndị a site n'ịfụ na ndị isi nakwa ndị ọrụ na ministri ahụ nwere ezi akparamagwa nke ise bụ nke gụnyere njikọ aka, mmekọrịta, nchịkọta, nzikọrịta ozi nakwa ibi dịka nwanne na nwanne na mkparịta ụka ha. Onye nta akụkọ site n'ụlọ ọrụ anyị dị na Abuja bụ Ekwi Ajide kọrọ anyị akụkọ a n'uju. Ọ kọwara na ịṅomi ụkpụrụ ndị a ga-enye aka ka mpaghara na ngalaba dị iche iche na ya bụ ministri kwuru n'otu. Dr. Mamara gwupụtara ọtụtụ ihe ọchịchị ya rụzugoro n'ọnwa ise o jiri malite nke gụnyere ka nkwukọrịta ndị mmadụ na-agbasa n'ụba site n'aka Nazria, nnabata amụmagwa maka ịgbado ọkụ na ọtụtụ ndị ọzọga. Minista ahụ depụtakwara akwụkwọ amụmagwa ndị nke dị mkpa ime ka nka na ụzụ na-esiwanye ike na Naịjirịa. Na Mburi ka odeakwụkwọ kpụtọrọkpụ ministri ahụ bụ Oriakụ Manilola Udo kọwara mkpa nka na ụzụ na mbọ ya bụ ministri na-agba n'ime ka ọhaneze mata uru dị na nka na ụzụ. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.